ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka tren si Abuja wee na-eje Kaduna si wee pụta n'ụzọ wee nwee ife mberede nke okporo ụzọ nke bụ na-akọwazi na amakwụkwọ mmadụ one nwere ike inwe ife mmerụ ahụ maọbụ mmadụ one nwekwana ike ịnwụ anwụ. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee. Ọ bụkwa na o nwere nwanne ụbalụ tren wee si Abuja wee na-eje Kaduna, kpọkwa ya na foonu ka ị maa na o rukwara ọfụma. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme on Tuesday bụkwanụ Ọgọst 26 2025 wee na-akọwa na njem niile a na-eme na Naịjirịa na ọ bụghị ụgbọala ka eji aka na ụzọ adịghị mma. Ụfọdụ ya asị ka fa jee ebe dị etu a ede efe erubeghị ebe fa na-eje maka na okporo ụzọ adịghị mma. Ọ bụghị ụgbọelu ka ị ya asị ka ije baa ka iruo ebe ị na-eje. Ụfọdụ eruo ebe ahụ asị na ọkụ adịghị n'ime airport, ịba aba anụwaghị ọgụ asị na adọkasịrị akwa, maọbụ asị na ofu onye kwuchiri ụzọ wee jụ na ụgbọelu anyị efeni, maọbụ ịbịa n'airport ka ịbazie asị na aka nsurugwe tiketi na mbọsị ahụ na aya efenyizi, maọbụ asị na mmiri na-ezo na weda adịghị mma. Ọ dụzie ka ya asị na ụgbọ mmiri ka ejikwana wee na-aga. Ndị mmadụ na-asị kedu ife anyị eme n'ife gbasara ime njem n'obodo Naịjirịa ka nya bụ ife wee na-agakwa n'ọfụma, na nke bụkwa na akọrọla akụkọ wee na-emekwa ka ndị mmadụ mata na tren esokwugwe wee nwewekwa nsogbu. O wee bụ na ndị pasenja nọ na tren a na-akọwa na fa abalị na ya ebe 11 nke ụtụtụ ka fa sikwa na Abuja wee jebekwanụ Kaduna. N'ọkwa ya ka fa nọzi n'ime ya bụ tren nke bụ na-anọkatakwuzi wee na-anụzi mkpọtụ dị iche iche ka ọ na-emekwuzi n'ime ya, nke bụzi na ya bụ tren hapụkwazi lenu o kwesịrị ịda agba wee tinye isi ebe ọzọ na ife a na-anụzikwa ọbụ katagwuo n'ala, nke bụzi na ndị pasenja nọ n'ime ya na-akọwa na bifo ọfa na-aghọta ife na-eme ọ bụ na fancha niile edinezikwa na ana nkịtị. Onye ọbụla na-asịzi ọ gịnị na-eme, onye ọbụla wee bido wee kunyitesibazie. Ụfọdụ ndị na-ebe ahụ wee na-enye aka wee na-adọnyite ndị ọzọ, ndị nke nọkwana n'ala fa wee na-ekunyite. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na enwere ike o wee bụ na len ebe nya bụ tren na-agba na ụfọdụ emebiwego and na ụfọdụ nwere ike na fesi ozi ike and na gọọmenti ahụ enetukwa n'anya ana ka fa na-ene ya anya marụ mgbe o mebiwe ikefe eche na moto na-agba n'ụzọ na o mebigodo na nya bụ moto pụta ọma galọpụ enu na-aga na famaazi na nke anụnwa bụ tren na o nwere ife dị iche na tren na moto na-agbakwanụ n'okporo ụzọ, na ọ bụrụ na anya fa na-eru na ya ọfụma na fa kwesịrị inwe manejimenti ndị kwesịrị ide n'anya na ya. Ọ bụrụ na anyacha tren chijie ntu a fa eburu moto gbagharịa ma o mechie mgbagharịa maọbụ ife ọbụla fa ya ebu wee gagharịa na ya n'anya ma na onwe nọtụ nke na-afịapụ afịapụ ma na onwe nke fịapụgoro ọfụma etinyekwa ya taiti ya n'ọkafa kwesịrị isi na-eme. Mana unu n'anya kịta unu ya afụ na ụdị fa na fe nwee manejimenti ike na fa alụgwe ya ifefa mazibụ ya gbaba mbọchị ọ dapụrụ fain mbọchị ọ dapụghịkwanụ ama na ọ dapụghị, maka na idozi ife na Naịjirịa bụ na fa ya afọ ife ahụ ka ọ na-emebi fa hapịa na-achọzi ka o mebie merụọ mmadụ ahụ. Mgbe afụzi na omezie ife dị njọ mgbe ahụ ka anyị amanyitezi dozibie, mana na mbido nya bụ ife na-ebido anyị egbochie una na chigwa na ndị na-aba ife na fa ha agba tiketi na fa ha akwụ ụgwọ ofu onye were ya manejimenti ọ na-afọju na akpịa na-eri sọtụ ya na-agba oke moto na-anyịsi ahụrụ ike. Ife o kwesịzi inetu anya ana ka e wee na-ementenu gasị ife mebiri emebi anya fa ya erue. Ọ bụrụ na ife merụ ndị mmadụ ahụ maọbụ na o nwere onye o gburu ọ hati onye ahụ ndo o nwere gọọmenti ya akwụ ụgwọ mmerụ ahụ ndị mmadụ merụ mana ịkwụrụ ụgwọ wee jebaa na nya bụ ife. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na echiche fa na omezugokwa anụ na ilezi anya na nya bụ len ebe tren si aga efu na ụfọdụ ụgbanyichara enu na ụfọdụ ekochago afọ na ụfọdụ sefụ na nọtụ ya efusisigo ama na ụfọdụ sefụ na ndị a na-aṅụkwu mkpụrụ mmiri esi ejekwu afịakọrọ nọtụ ya na-ele atị ayọn nwekwa ife anyị afụfọna. Wee na-akọwa na ka ife anụnwa mechara na-ezipụgo ozi wee zije ndị soja Naịjirịa ka fa jebekwa n'ebe nya bụ ife merụ malụkwanụ ka fa ya esi wee zọkwanụ ndị mmadụ ndụ. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ọ bụrụ na ndị gọọmenti gbochiri ụdị ife anụnwa n'oge na aya anụkwanụ ụdị akụkọ anụnwa, mana fa ya anọ ife aya egbochi n'oge ka e wee chekwaba ndụ ndị mmadụ ahanyere fa n'aka, mana fa ya emie na fa ya anọ na-eche ka ife mee ka fa wee dozikwa anya bụ ife. Kịta anụnwa ife emebigwe fa ya edozina ya maka edozighị onwe nke ya agbafe hụ na afọ na ụzọ emebigwe. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ndị nke gogokwa nụrụ tiketi na fa ya apụ ife dịka Wednesday, Thursday, Friday na ntu anụnwa ụzọ mebi na fa kwesịrị idozi ya ọsịsọ ka ọ na-abụ oge ruzie mgbe ahụ agwazie ndị ahụ na ụzọ adịghị mma na fa ya aga. Kịta ka onye ya afụ na fa ya arụ ya ọsịsọ mana mgbe o pere mpe ekwesịghị idozi ya mgbe ahụ anyị edozie a na-achọ ka o mebie ife ama na onwe ife ndị be anyị na-ege enu ka ife mebie hinne ka gọọmenti wee saịnụọ ife ka ọ gịnị.
manejimenti na-afụ maka ife a bụ ife kwesịrị idozi ife anụnwa. Ọzọkwa ya bụrụ okporo ụzọ a na-arụ arụ n'obodo oyibo, alụchaa ya onwe ndị manejimenti a na-enye ya n'aka fa na-agagharị onwe akwa n'ebe ụzọ tụpụrụ bifo mara ife na-eme fe etechigo ozugbo. Ife a bụ ọlụfa, gọọmenti a na-akwụfe ụgwọ ọnwa. Ntu a ka ọ dịkwa ebe ndị na-anya tren faya ada agagharị na-achọ nke mebiri a na-ataiti na-ewepụ nke megoro ochie na-ataiti nye nke ọfụ. Ọnwa ruo gọọmenti akwụ afọ ụgwọ ọnwa. Nke ndị Naijiria aya da eche ka ife ahụ letọsịa petọsịa mebisịa, achọkwuo ka o gbuo mmadụ, chọkwuo ka ọ kajisịa ụfọdụ ọkpa, chọkwuo ka ọkpọjie ụfọdụ n'ụlọ ọgwụ debefe elepụ si bunata bifo edozie nyabụ ife jọkwalụ njọ. Ebe anyị nọtere ya aka otekarị mana ndị be anyị na-eji obodo oyibo fụ ka ndị ọcha si eme nkefa fanatazie fa na-achọ ka fa were nkefa kpụkpọ ndụ ndị mmadụ bifo edozie ya. Ekenekwanụ m ụnụ.